ife ji wee mmalụ gị etinyekwa n'ihe ndị ọzọ wee na-eme ya maka na obodo bụ igwe abụọzi ofu aka ọrụ ka mmadụ ji erizi nne kịta wee malụkwa skills ma mma yahoo adịrọ mma ka ndị na-eme ya esi na ya enwe a lot of people akpụrụ okwu chee nọ ịpị ihe ọpịpị ka ha eji wee mee oke ya biko nụpụta nọ na ya aka mma na eji ọzọ ahịa ọkọ maka ebe a nwa ka a ga-esi wee bunye gị elu mmanya ya n'ụbọchị nke taata maka na emekwa mgbe meghara ọdachi maka agwụ ịkụpụ mmadụ ala jekwa bido ọlụ gị jekwa gbaba mbọ na aka aja aja na-ebute ọnụ mmanụ ọnya bụ obere okwu nsị ka ngwa ụlọ n'ụtụtụ ụbọchị tata wesị ka Chineke gozie unu gozie aka ọrụ unu bụ onye si eli nne bụ ezigbo ebe na-abụrụ ezigbo ma mgbagbu mmadụ ibe ya a sị maka mere onye ahụ Chukwu na ndị a ndị elu na ndị mmiri na ndị Igbo gozibe onye a ezumezu na ọra mmụọ gozibe ya bụ onye gozibe aka n'aka ka ọ dịkwazị ya